ndị ọbụla ndị egede akwụkwọ amụnụ ndị ichie ndị eze ndị ọzọ ndị ezumezu ndị ikenga ndị amadioha ndị mmiri ndị anyanwụ ọgwụnụ ka anyị na-akpọ ndị tọọ ntọ na-anụ ụwa ndị tọọ ntọ na-anụ obodo na ọnụ ka anyị na-akpọ si ụnụ bịakwazara anyị oku ma ọgwụnụ a sị na isi chaa ugbo eburu ọnụ bụ anyị ụzọ bie ndụ n'ụwa anyị wee tobe wee tokwudo ibe a na-eme bịa bụ omenala Igbo anyị si na omenala Igbo na ọ ya adị onye si na omenala Igbo anya adị ya bụ onye anya adị ọ bụ ebe naanị izu na-anọ na ụbọchị tata bụ ka ụbọchị afọ na ọgbọ nnukwu afịa anyị si afọ depụtakwara anyị ife ọma ya fọpụrụ anyị ife ọjọọ onye si na-abịa anyị azụ anyị si na abụ onye ama nzụ anyị si na anyị ebibi ka nka na nne m ochie gwara m sị na onye m na-enwere ife obu na o nwere ife ọ na-akụwa na ọ nwekwa ife anyị bụ na ọ nwere ife anyị akụwa ọ chụwa anyị nwe ada onye a na-achụ nwe ada Chukwu okike abịa n'ime ife niile n'oge ka anyị na-akpọ n'oge ibu isi sekpụnt na ọ na-eme isi chaa ugwu ebulu azị ndị iche unu tụrụ ụgwọ nzu ndị eze unu tụrụ nzu ndị ọzọ unu tụrụ nzu ndị mbụ unu tụrụ nzu ndị ezumezu unu tụrụ nzu ndị mmiri unu tụrụ nzu ndị anyanwụ unu tụrụ nzu anyị si mmụọ kpọrọ ya kpọọ ibie ọgwụ ife ọma ka anyị na-ayọ ogologo ndụ na-arụ isi ike agbaragbara ndụ ya tụọ anyị arụ ụbọchị tata anyị si ya zụtara anyị afịa ndụ ya zụtara anyị afịa ego ya zụtara anyị afịa ọmụmụ ya zụtara anyị afịa kọnekshọn anyị jebe na anyị ejelu anaba na anyị analụ ebe ibe anyị na-eje taa je anyị ana ebe ibe anyị na-eje nwere ọdịda anyị jee ya eguzoro na ọkpọ nzu ka anyị ji n'aka ma nzu ara amapụ unyi na anyị si ife ọma eje na ya bụrụla anyị isi ijọbara igbu onye gbukwa onwe ya na ọ bụ ọkwa ajọ ọgwụ gwu okike n'ime ife niile ka ekene niile oto niile nsọpụrụ niile dịrụ gị bụ Chukwu okike abịa ma n'ọgụ ma bụ onye anyị na-akpọku n'ọgụ ma bụ onye anyị na-eme agbakwuru anyị ezuru ike anyị si ife niile bụ ife mgbu na ndụ anyị onye mkpa ego na-akpa Chukwu okike gị gwọọ ya onye mkpa nwa na-akpa gị gwọọ ya onye mkpa nje na-akpa Chukwu okike na-enwe ndị tiri akwụkwọ obodo oyibo eme enu manụ dịka ọrụ enwe isi anyị si n'ụbọchị tata na ọ enwebezi isi ndị mba ana na-akpa Chukwu okike enwe ndị nọ n'ụwa abịa n'ezinụlọ ọ bụrụ na fe nwere ana na ana bịa bụ nsogbu fa Chukwu okike anyị si gị zite elufe ego ka nwe ana ndị ọmụmụ bụ nsogbu fa Chukwu okike anyị si ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ndị njenje bụ nsogbu fa Chukwu okike fa ya eje ndị ya eje Europe ya eje ndị ya eje Amerịka ya eje ndị ya eje obodo elu ya eje ndị ya eje obodo ana ya eje ba ya eje kpata ife akụ ife enwe anyị si na mba ahịa erifa na anyị bụ ndị mberi na mba ahịa eri anyị agụbachasị ebe dị na nzu agụbachasị ebe dị n'ọjị agụbachasị ebe dị na edo Chukwu okike chi ya eji chi ya abụ mana ịma mkpa obi anyị ịmala anyị karịa ka anyị mara ọnwa anyị si na bifo amụọ anyị na ịmalụ gị ife anyị ya abụ na ọ gwara ya na-eme nwa nwa tote ọfụkwa gị bụ Chukwu a sị gị meere anyị ife ọma ka ife ọma meere anyị ife ọma mere nwoke ka ọ merụ nwaanyị ife ọma mere nnukwu ka ọ merụ onye nta anyị si obele ya kpata nnukwu nkụ na ọgwụ ochie ka a si obele ya kpata obele nkụ nnukwu bata nnukwu nkụ mana ụbọchị tata na anyị si obele bata nnukwu nkụ nnukwu ya bata nnukwu nkụ ife ọma ya zuo oke anyị gwara ka si n'ọya dịile na-abachi ndị elu na chi ndị ala amalụkwa ọmụ nzu aja ebi aka na ya bilukwa ndụ na ebikwa m aka na anabilu ndụ m ebi m aka na anabili ife ọma ebi m aka na anabili ego ebi m aka na anabili eje anabi isi ebi m aka na anabili awele Chukwu okike ilu malụ nzu a na-amalụ unyi Chukwu okike anyị si ife ọma ya meela anyị onye si na ife ọma ya emela anyị si ya tọ n'ogwu ya tọ n'ọfọ ọbara igbo onye were aka gbuo onwe ya n'ọgbọkwa ajọ ọgwụ ka anyị kọrọ ya n'ụbọchị tata na asị na ebe mmadụ na-abụ na ịtọ na ịnọ nọ na gị bụ Chukwu okike abịa mana ị nọ ebe a ebere niile anyị kpe onye si na ekpere anya ya enwe isi anyị si na ife onye na-eme anya enwe isi ka anyị kọrọ ya ka anyị si na ọ dị ire n'abachi ndị nna chi ndị a Afosori biara.